Bịakwanụ ka unu nụrụ mbọsị akanyere aya eme mmemme akwamozu former president Muhammadu Buhari ka unu nụ mbọsị ekwuru aya akwụ ya na ka aya esikwanụ wee kwanya bụ ozu na ka aya esi wee si London wee bunata ozu ya na taa na aya ejikwanụ wee kwa ya na ebe aya anọkwanụ wee kwa ya. O nwekwara ife ọzọ ndị mmadụ na-ekwu na-agagharị n'ihu akwa allegedly na-akọwa na nwunye former president Muhammadu Buhari onye nke bụkwanụ Aisha Buhari na ọ pụtara wee na-ayọ Naijiria mgbaalụ wee sị na di ya sịrị ya na ọnwa na ya yọrọ ya Naijiria mgbaalụ na ọcheta nọ na ọcheta na ọkwanụ mmadụ ka ọ bụ na ndị Naijiria na fa biko na fa gbaalụkwana ya na ya dụkwacha na ọyọrọ mgbaalụ anụnwa bife enyikwa ya. Wee sị ka m wetara ya unu ntu anụnwa ọ pụtagoro wee yọọ nya bụ mgbaalụ andị unu nụkwa na-asị nọọsị na ya yọọ ndị Naijiria mgbaalụ bife enyie ya. Dama isi ọ bụrụ na agbaalụghị ya na aya enyi ya ọ bụkwa na unu agbaalụ gị ya ka amalụkwa na mmemme akwamozu a akanyere na aya akwakwana ya na deeti akanyere ya. Ọ bụkwa na unu agbaalụghị ya ka unu malụkwa na aya akagharịkwana ya bụ mmemme akwamozu okotorigba allegedly na anọkwa m ebe ọ nọ wee kọnya bụ ife. O nwekwara ife ọzọ mfụkwara ya bụ Aisha Buhari ndị mmadụ na-asị o postukwara na social media ya wee na-asị na di ya bụkwanụ Muhammadu Buhari bụ former president na ọ nwụrụ na 2017 na ife anụnwa a na-akọ kịta na mmemme akwamozu a na-akọ na ọdụkwanụ ka a na-akọfusi akụkọ na ya bụ ife dụkwanụ ka Nollywood ka a na-emezi na ọ dị ka a na-eme ife ejije na ya ghọtakwa ife a na-eme na ife ya ma bụ na di ya bụkwanụ former president Muhammadu Buhari na ọnwụ na 2017. Wee sị ka m wetara unu na unu mana ife na-afịazikwa n'ihu akwụkwọ ka nkụ amazikwa nke bụ eziokwu na nke bụ asị. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị na onye anụnwa yi akwa dị ka ọ na-acha ntụ ntụ kpukwana ugogbe anya nọkwa n'ebe a na-eme burial announcement anụnwa na onye nke a jekwara iyi ya bụ Muhammadu Buhari former president ya na-ekwukwanụ maka ya na ọ dịzikwa ka ndị yiri Muhammadu Buhari na fa akazikwa nkụ na amazikwa onye nke bụzi original na onye nke bụkwanụ Muhammadu Buhari egotara egota ka e wee mezuo oche. Ọkwa ife nnọsị ka m wetara unu ka unu gekwanụ mmemme akwamozu nụkwanụ mbọsị ya akwa ọ bụrụ na ya akpụ efi wee je ka ị werekwa kịta je gote efi n'oge bifo chiefo. Ọ bụrụ na ewu ka ị ya akpụ wee je bụrụkwana na ya nwa ọkụkọ je ọgụ mazi bụ na ihe eku ndị egwu ya edujekwanụ mmemme akwamozu bụ na ị nọ na APC ka ị mara na ya achọ ndị ya eduje gị akwamozu dịka a na-akwakwa n'otu onye otu unu. Ọgwụ ife nnọsị ka m wetara unu na anụta akala eze ọgwụ ya bụ na eze na-eme ọfụma nnụta nke atị ka m bịa kara unu na-enwe ọgwụmaka ọrụ ka a hapụ unu ka unu gee mbọsị akara ya akwa Muhammadu Buhari ka unu wee kwado nye bụ akwamozu fụkwana na-akwari ya ọfụma ka ife niile na-aga n'anya ya n'anya ya. Ekenekwa m unu. I wish to announce the burial arrangement for our father, the late President Muhammadu Buhari, who passed out yesterday in a hospital in London. And we have made consultation with the family, and we have made consultation with the people around him in London. And we concluded that the body will arrive Katsina tomorrow, inshallah, by about 12 noon, and the burial is going to take place in Daura about 2 p.m. So these are the arrangements in place, and we pray to Almighty Allah to grant his soul peace, and may Allah grant him Al-Jannah Firdaus. And may Allah bring them to Katsina in peace. And on behalf of myself and the government and the people of Katsina State, we condole the family, and we also condole the people of Nigeria. Especially, we also want to condole His Excellency the President and Commander-in-Chief of Armed Forces of Nigeria over the demise of his predecessor, General Muhammadu Buhari. Almighty Allah bless him and give us the fortitude to bear the loss. In Hausa, Assalamu alaikum. Daga Allah muka fito kuma ga Allah za mu koma. Kamar yadda jama'a suka sani ne, Allah ya karbi rayuwar ubanmu, shugabanmu Muhammadu Buhari, tsohon shugaban ƙasa wanda ya rasu a birnin London a jiya. Kuma yanzu ana ta magana da su waɗanda suke can tare da shi da kuma mu da muke nan da 'yan uwa da abokan arziki
muna sa ran insha Allah za su iso Najeriya gobe wajen karfe 12 na rana, kuma muna sa ran za a yi zana'idar wajen karfe 2 na rana a garin Daura da izinin Allah. So muna amfani da wannan dama a matsayina na shugaban wannan jiha da gwamnatinmu da al'ummar jihar Katsina, muna yi ma dukkan mutane da 'yan uwan shi da iyalansa da mutanen Najeriya da Afirka baki ɗaya na wannan gagarumin rashi da muka yi na uba. Muna fatan Allah ya gafarta mashi, kuma Ubangiji Allah ya anshi ayyukansa na alheri, Allah ya bashi aljanna firdaus. Assalamu alaikum wa rahmatullahi.